Ndị na-egwa m okwu ha na-anwụ Igbo na Chai. ndị na-ejide ndị mkpụrụ mmiri anwụ Igbo. Chai. Adị ma na Igbo bụ last born mkpụrụ mmiri. Chai. Ọnọdụ onye na-azụ na-ele Charlie na-akpọ onye na-ele off-white na ọ na-ele drọg. Ọ na-ele Charlie onye na-ele off-white ọ na-akpọ onye na-ele brown ọ na-ele drọg. Ọ na-ele brown na-akpọ onye na-ele close na ọ na-ele drọg. Ọ na-ejazi onwe video ahụ. So achọrọ m ndị mmadụ bịa zaa na comment section. I want people to come to comment section and answer this question. Why eji bụrụ ndị na-anwụ Igbo na-ejide ndị mkpụrụ mmiri? Kedu why would you be like that? Ndị na-anwụ drọg pass judgment enweta onye na-esi Igbo site onye nga 6 months. Enweta onye na-anwụ mkpụrụ mmiri tụọ nga 10 years 5 years 6 years mana ọ na-anwụ drọg. Reputed to people. Why would you like that? That is the only thing we want to ask today. So bịa na conversation kwụ nzi anya kedu ihe o ji bụrụ onye na-anwụ Igbo na-ejide ndị mkpụrụ mmiri? Legalize go. Legalize Igbo. Ọ bụrụ legalize Igbo ọ bụzi ya ka abanye Asaban banye Delta State na aka ya dị Igbo na ya banye Delta State ga kpuchie na